Eze Ngene Ofvia. Eze Ngene Ofvia bụ Alusi Umu-Okpu na-agba aja. Ọ na-agba aja ụmụada. Aja Umu-Okpu ọ ya ka ọ na-agba iwe. Umu-Okpu ndụ na ndị nwụrụ anwụ ọ ya ka ọ na-agba aja. Umu-Okpu ndụ si be nne ya na Umu-Okpu ndụ si ikwu nne ya. Ndụ na ndị nwụrụ anwụ ba bịa kelewe oke. Onye ọbụla bịa kelewe oke. Ndị na-emebi iwe wee mebizina. Ndị na-aghasali iwe wee aghasazina. Ndị na-adị ya ma osu wee adazina ya. Na ya bụ aja ọ na-agba. Ya bụ Akajiofor Ngene Ofvia. Ọ si bido tata iwe ọ na-eme ka ọ gaziwe. Chụọlie na oke mmadụ, chụkwe na oke mmụọ. Chụọ na aka oghole nwoke, chụọ na aka oghole nwaanyị. Udochiwa na ndụ ya. Na ya bụ ivu ka ọ na-akwa iwe. Na ivu ka ọ na-akwa. Unu wụ Umu-Okpu be nne ya. Na Umu-Okpu ikwu nne. Ngwa wetara ahịa ndụ a ka ịmara. Ndị si ka wadadowe. Bido tata wadadowezi onwe ba. Ndị si ka wadadowezi. Ivi na-eme ka ivi na-eme ghara ị na-aga aga na tata na ivi na-eme ga agaba. Bido taa agaba na ivi na-eme ya agabazi agaba. A enye ndụ ụgha adụ. Ndụ ezinụlọ ụgha adụ. Ndị ezinụlọ m ụgha adụ. Ịchụwa na ịga na-achụta. Nchụwa na mma na-achụta o. N'ọnya bụ ivi na-amachi nọ ndị ajọ mmadụ. Ndụ ajọ mmadụ ka nna amachi. Ndị ajọ mmụọ n'ọha ka na-amachi ka ọ bụ Umu-Okpu jebe ọgụ. Ka unu bụ Umu-Okpu jebe elu m ọgụ. Ise. N'ọya ka ọ na-etinye ọya ụtọ ọzọ. N'ijite ka ị ga-abụ. Ijite ka mma abụ. Wee bụ give ijite ga-acha give ijite na iwe give ijite perike. Wee bụ mụ ijite ya achala mụ ijite na iwe ijite perike. Na tata dị iwe. Ka ọ bụ Umu-Okpu gị na ba na-abụọ be nna gị na ikwu nne gị. Ka Umu-Okpu be nna m na ikwu nne m. Ka a megheli gị ụzọ. Ka unu megheli m ụzọ. Chụọlụ gị ndị ilo. Chụọlụ m ndị ilo. Mee ka iwe na-emegazi. Ka arụ dụwa gị mma. Ka ọ ya na. N'isi gị. N'isi ezinụlọ. N'isi ndị bụlụ gị n'anya. N'ọnya bụ iwe na-ayọ. Ọya ngwa. Ọya weta ọzọ. Awele ka ị na-ayọ. Awele ka m na-ayọ. Iwe ọbụla itinye aka ka ọ gazie. Iwe ọbụla ntili aka ka ọ gazie. Ọ ibe bachụta ka a eri. Ọ ibe unu chụta ka a eri. Ọ bụ Umu-Okpu be nna gị. Unu bụ Umu-Okpu be nna m. Na Umu-Okpu ikwu nne gị. Na Umu-Okpu ikwu nne. Ba mee ka ị nwee iru awele. Mee ka m nwee iru awele. Ka nwoke bụba gị n'anya. Ka nwoke bụba m n'anya. Ka nwaanyị abụba gị n'anya. Ka nwaanyị abụba m n'anya. Ndị ga-enyelu gị aka. Ndị ga-enyelu m aka. Si ka ba fụtaba ibe. Ka ba fụtaba ibe. Ndị kwe nkwa ibe ọma ka ba meeli gị. Ndị kwe m nkwa ibe ọma ka ba meeli gị. N'ọnya ka ị na-ayọ awele. Ka nna ya awele. Ọya weta. Ngwa ka ogu. Na iji ogu. Eji m ogu. Ngwa kpebeze ebe ị chọrọ. Eji m ogu wee na-asị. Na ibe na-ayọ bụ ndụ. Abanye gị ndụ. Ọya anyị na-amụ ya. Ndụ arụ isi ike. Na ibe akwa iwe nwe biko. Unu meghee ụzọ mechiri emechi. Ise. Umu-Okpu ndụ be nna m na ikwu nne m ana m akpọpụ unu wee sụ m biko bido taa gaba nna agbalụ na aja ka iwe dị iche do. Ise. Na ndụ m na ibe nna ama n'ogu. Ise. Unu gọzie m nwefuru n'ụmụ nseke. Ise. Wee na-asụ unu biko ekwe. Ise. Na ndụ m ibe na-emebi ime ibe ka unu wefuzie onye ka unu wetebe ibe ọma na ibe anyị na-ayọ. Ise. Ka ị gaa ya ejizi ụmụazị ka ọ bataba. Ise. Azụchakwa ụmụazị ka ụmụazị zụọ anyị. Ise. Wee na-ekwu n'iru ọrụ m ka ọ chakee. Ise. Nkwuo ka ọ bụrụ ibe nkwu ka a na-ekwu. Ise. Wee sụ unu biko ụmụada unu agbazina m ụta. Ise. Mee ka akụnụba bata na bido nwa biko unu ya gọzie anyị. Wee sị na ayọ niile yọ n'ọnọbọ ka anyị yọ ya. Ise. N'ọnya bụ ibe okpele. Ọya n'ogu ka o ji ụbụ aka nwata bụ Ofvia. Ya bụ Akajiofor Ngene Ofvia. Wee sị unu bụ nwata ka bụ aka ya ka ọ bụ. Ọnne wee sị na onye bụ ogu ahụ ka o ji. N'ogu ahụ ka m ji. N'ọbọ na ogu gịnị ka o ji. A sị unu wọrọ Umu-Okpu. Unu anụgo n'ibe nwunu yọrọ. Bụkwuo ọnụ ya bụ ivu ọ kwatara. Unu gọzie nye. Nọ ivu dị ire. Ya bụ nwunu. Nọ ya bụ ivu nwunu dị ire. Ya bụ Obiọra ilo nwa. N'ọgba anya bụ aja.
waji ụmụada waji Umu-Okpu ja ndị ndụ na ndị nwụrụ anwụ n'ọnya ka ọ gbagoro iwe wee sị na ọ ebufugozili unu ụwa aja unu bụ Umu-Okpu aja n'ebe unu ya butela unu aja ele ọ gbacha aja ibe dị iche ka ọ dị na ndụ ya ka nseke na iwe ọma bataba ka arụ dozie ya mma tibolie ụzọ oke eluri ya aka ọnụtawala ọnụ n'ọyịwa ọ na-ayọ unu ka ọgbọ solu na ọgbọ leenụ anyị kenere eze ọ ga-adọlụ na mma ọ ga-abalị ọ bagolo